Ihe ọma nọ Eze-Ana Ugochi tubelu na oraifite ọpdeti ya bụ projekti anyị ji n'aka ka anyị na-ewetala ụnụ dịka m si wee kwe na nkwa na m ga na-ewetala ụnụ the update onye bụ the living house of Eze-Ana Ugochi tubelu na oraifite akụzigo parapet na roofing nke a na-eme. Ị ga-afụzi anya fụ osisi ndị eji eme ya bụ roofing. Yes, ga-afụzi ebutekwuo n'aja ebutela ụwụ maka plastering. Anyị chọrọ ọ bụrụ na by emesịa roofing by weekend, emesịa roofing by kụsie osisi roofing by Saturday. Anyị na-ehope by abanye next week by Monday ka ebido kụwa pan ya coated tiles ka a ya akụ na ya bụ ụlọ. Akụsịkwa ya mma ewetakwara na ọbụje aja a ga-eji wee eme plastering dị ya ndị echi ka adịghị ebido plastering ga-ebido plastering na ya bụ ụlọ. Onyawa ifugi ya abụghị parapet ya, so ọ bụrụ na echi ị na-anya n'elu ya top gị afọ na akụgbago osisi gbasara ya bụ step tiles. By next week dịka m si wee kwe na nkwa na m ga na-ewetara gị update ka ya bụ projekti anyị ji n'aka si aga. Ọ bụrụ na echi ndị na-emebido plasta ga-ebido a ga-ebido plasta na ya, then ndo isi a na-akụ next week akụsịa roof ya step tiles mme wetakwara ụnụ update ya. Anyị chọrọ ka anyị na-achọ ihe niile n'ọkụ ka anyị wee nwee ike by Novemba ọ bụrụ na amasịgo tiles rụsịa ya bụ ụlọ ọ dịrị dị maka ya bụ mmemme imepe ya bụ ụlọ na Disemba 1, 2021. Anyị fụ na ọrụ a na-adọ enwego shape onwego ihu echi niile. Echefukwana na ya bụ ụlọ bidoro na 14th of this month, September, ka o mere 2 months elele the foundation of the house. Site n'aha Chukwu okike abịa ma ọrụ na-aga na ya bụ ụlọ everyday. Eziokwu na enwere obere delay because of rainy season, mana anyị rufuo anya ya amazie na ndị plumbing and tiling work they can be working. Ọ bụgoro na mmiri na-ezo ibi na erufuo anya ndị plasta ga na-aplastakwu n'ime, so mmiri ama edelezi anyị much work. Daalụnụ ma ndị windows onye ọbụla na-etigo nke ya. Anyị mana before a na-apụta Novemba ka ọ na-erufe almost na ya arụsịgo ya bụ ụlọ wee cherezi ụbọchị akara aka. Glory be to the creator of the whole universe maka ya bụ project. Ka si gwa gị na enwere 3 rooms and parlor n'elu ya. Then bezie na and all the rooms were master's room. Building and well less. The kitchen is very large and the parlor. So now our project I get to talk about update by next week. I will talk about update more than I could share the step ties, coated ties. Mgbe ahụ ị ga-afụpụta na plasta dị na Aganiro. Ndị window ndị aluminium windows a na-etikọ ya gazie n'ọfọ. Daalụ na aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite ya gazie. Oriọma nọ ụmụ ọdịnala Igbo aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu Odinana temple nke dị na oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. My mission is to help people live better life. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo.
abịa n'ụbọchị taa ka nkọwa ọtụtụ ihe ị kwesịrị ịma dịka nwaafọ Igbo onye ọdịnala. A sị m na ọmaka ga-emere anyị na anyị ga-ejere obodo nara obodo. A sị m onye chụba anyị ada onye echecha ihe ọ ya eme anyị ya ma onwe ya. A sị na kakaka ya ma echichi ya ma anyị ga-ejere obodo nara obodo. Onye si ife anyị ji wee dụ anyị dugbuo onye anwa, onye si ihe anyị ji nọrọ anyị nọgbuo onye anwa. A sị m egbe bere ugobelu kesị ibi ebere ya gosi ebe ọ ya ebe ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe a sị m kwukwa ya. A sị m na anyị ga-azụ ka afịa na anyị ma ana ka afịa. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ na ụzọ ya anwụ. A sị m ihe anyị eri bịa ihe eri ya bịakwana. A sị na anyị ga-ede ude maka na adị ụka ibe nọ na-agwa agwa ise. Agụgụ ori ma ọfụọ na tempụl taa n'isi ụtụtụ n'isi ndị enyi m niile na n'isi ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche nakwa ndị niile ihe ọrụ ka anyị lụta ha n'ọfọ anyị ga-agọ na 18th of September ụbọchị Eze-Ana Ugochi tubelu ya na ụmụ mmụọ nọ n'Ugochi tubelu ọdịnala tempụl ga-eri ji. Oke ụbọchị ka ụbọchị ahụ na-agụkwazi ọfọ n'isi ndị niile na-aga ọfọ for 21 days nkwụsị gọba nwanne na-aga ọfọ na-ekwubi okwu n'ike dị n'ikwubi okwu. Excuse me. Na-agụkwazi ọfọ n'isi ndị niile ahụ ha na-elecha onyonyo m vidio m na-eme ese ndịarịa ndị ọzọ. A sịrị m na ihe ọbụla unu na-eme ga na-aga n'iru. Ekwubughị m okwu mbunienu na okwu nwere onwe wee nye unu niile n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. A sịrị m ngwa ọbụla unu ji eko na-akwanahụ n'ụnụ. A sị m na ọmaka ga-emere anyị ise. wee rọtakwara ụnụ na 18th of this month ka Eze-Ana Ugochi tubelu ọdịnala temple n'ụbọchị a ka anyị na-eme mmemme ihe ọhụrụ na iri ji ọhụrụ n'ọdịnala Igbo. Ụbọchị a ka anyị na-eme ncheta ya na Ugochi tubelu ọdịnala temple. Nnukwu ọfọ anyị ga-apụta. Anyị ga-aga ọfọ n'isi ọtụtụ imirikiti ndị mmadụ. Ọ kachasị na ndị niile sịrịsị gọrọ ha ọfọ ndụ n'ụbọchị ahụ. Ọ bụrụ na ọta abụghị izi ị na-enweta vidio m, ekwuru n'ụbọchị a na anyị ga-achụ àjà dị iche iche. Onye abụ ọkwa dị mkpa anyị nwere na anyị ga-achụ àjà na o nwere ndị anyị ga-achụrụ àjà ebudo ma ndị n'obodo abụ Naijiria ma ndị nọ ana mmadụ maka na mmụọ anyị ji alụ ọrụ n'Ugochi tubelu ọdịnala tempụl mmụọ na-apụ apụ. O nwere ndị anyị ga-alụrụ chụrụ àjà nnukwu àjà ebudo àjà eji edu ude ka ya bụ ndị anyị na-alụ ọrụ dị mmụọ dị iche iche ka ha debe ude. Anyị ga-achụ ya àjà ebudo ụbọchị ahụ. Anyị ga-alụkwazị ọrụ mmụọ dị iche iche. O nwere ndị anyị ga-achụrụ àjà ọkụkọ oke na nwunye, àjà ihu ọma, àjà mbunienu, open doors, àjà favor na àjà dị iche iche anyị ga-achụ na ya ụbọchị. N'ụbọchị ahụ o nkwado ndị anyị ga-achụrụ àjà anyị ri n'igwe. Nke a bụ àjà enwere ike ịdị mmadụ one ma one wee chụkọrọ ha àjà wee gbaa aha onye ọbụla n'ime ha. Ndị niile a ga-achụrụ ya bụ àjà chụkọtara ha àjà na ite ihe nchụàjà. Ọ dịkwa very effective. Ọ bụrụ na ị chọrọ ka ị sonye na ofu ụzọ maọbụ ụzọ na àjà ndị anyị ga-achụ, ọ bụrụ na ị chọrọ ka ị chụọ nke ebulu ma ọ na ị chọrọ ịchụọ àjà oke na nwunye ọkụkọ maọbụ na ị chọrọ ịchụ nke anyị ri n'igwe nke a ga-achụkọtara ọnụ n'isi ndị yi ọrụ ka a chụọrọ ha onye bụ àjà pụrụ iche, ise ndị elu meseji na WhatsApp ka m nyere gị aka ka m wee gwa gị
etu ị ga-esi wee sonye na ya bụ aja. Nke a bụ ofu. Ọkwa nke ọzọ m nwere ịma taa bifo mbanye na nkụzi nji maka ebe n'ụbọchị taa bụ maka kanselin anyị na-eme. Anyị kwuru na anyị na-agba afa miri emi. Ịgba afa bụ ihe mkpọrọ spiritual lab. Ọnya ka ihe ji wee nwee ike mara ọnọdụ gị na mmụọ. Ya bụ afa a na-akwụ ụgwọ wee na-agbanye afa miri emi. Mana kanselin anyị na-eme one on one na Ugochi tubelu na temple. Nke a bụ every Sunday bido na elekere nke 8 o'clock to 2 p.m. elekere 2 nke ehihie kwa Sunday ọbụla. Mana echefukwara isendịrị meseji na ị ga-abịa ka enwe ike wee bukuo gị. Achọrọ m onwe number of people nchọdebere every Sunday. Achọrọ m ka enwee large crowd. Ya bụ counseling bụ free. Ọ bụrụ na ị chọrọ ka anyị kwubiere gị okwu, that day anyị ji eme ụbọchị anyị ji enwe liberation day, ụbọchị eji ekwubi okwu. O nwere ndị na-ekwubiri okwu dị iche iche ka egwu ọma gụba n'ebe ha nọ. Ụbọchị ahụ ọrụ ndị anyị na-alụ bụ ọrụ ihe nsọ dị iche iche. Nwere ndị anyị na-enye ihe nsọ dị iche iche. Edego anyị nwere nke na anyị nwere anointing oil. Anyị nwekwaziri ncha otu and favor. Anyị nwekwaziri powder, favor powder and favor oil. Then anyị nwekwaziri cleansing water and favor water. Anyị nwere ya. So o nwere ndị bụ n'ụbọchị ahụ, ụbọchị anyị ga-ekwubiri ndị mmadụ okwu. Ndị anyị ga-enye ihe nsọ dị iche iche site n'otu ọnọdụ ha si wee dịrị. Anyị na-enye ha. Ndị anyị ga-ekwubiri okwu wee breki kọọsụ dị n'ụzọ ha. Anyị na-eme nke anwa. Mana anyị adịghị arụ ọrụ igbugbe anụ dị iche iche ụbọchị ụka. Ịghọtara ya? Mana ndị ahụ ekwubiri okwu, nwere ndị bụ na ọnọdụ ha bụ ọnọdụ n'idiri ka ekwubiere ha okwu. Den ma ọ bụ ndị nwere kọọlụ a ga-enye ntụziaka. Gịnị bụ dibịa? Dibịa bụ onye Chukwu okike si n'aka ya wee na-agwọ ndị mmadụ ọrịa dị iche iche. Dịka esi wee mara na dibịa n'ọnụ oyibo akpọ ya dọkịta, etu a ka ọ dịkwa na dibịa ọdịnala. Onye na-agba ụkọ n'etiti mmadụ na mmụọ na ihe omimi. Onye nọ ka the eyes of the gods. Onye si n'aka ya wee na-communicate, na-enwe ka depression na-adị. Mana ụbọchị ụka, ọrụ anyị na-arụ ụbọchị ụka bụ ọrụ nkwubi okwu. Esigo n'ọrụ nkwubi okwu anyị na-alụ bụ ya ụbọchị ụka wee tọọ ọtụtụ ndị mmadụ na-agbụ. And amụ ka na imirikite ndị mmadụ na-agatụkwa ha n'agbụ site na ya bụ nkwubi okwu na ihe nsọ dị iche iche. So ị mara ya. Ọ bụrụ na ị ga-abịa, ị mara na ụbọchị ọbụla ị ga-abịa ụbọchị ụka na ọ ga-abụ n'ụtụtụ ka ọ ga-abụ before 2 afụchago ndị na-agha afụ for the day. Remember that counseling is free of charge. Ịghọtara ya? Nke a bụ ihe ị kwesịrị ịma. Ọkwa dị mkpa ị kwesịrị ịma. Then o nwezie ọrụ mmụọ ndị ọzọ a ga-alụrụ gị. Ọ ma bụ n'ụbọchị ụka, ọ ga-abụ n'ụbọchị ndị ọzọ. Nke a bụ ihe ị kwesịrị ịma. Then n'ihe nji maka ịbịa bụ isiokwu nke ụbọchị taa bụ ihe dịka question and answer, ajụjụ ndị mmadụ na-ajụ. Enwere so many things na-aga on na social media now. Mana because of ignorance of people, ndị mmadụ a na-asọ isi. Akwụkwọ Joel 4:6 na my people na-ata ahụhụ
because of their ignorance. Nke wee eziokwu n'ọdịnala Igbo, women are passive in nature while men are coerced in nature. I'm talking about a genuine woman. Ọ bụrụ onye ọbụla bụ, let's say, nwere female shape, ọ kpọọ onwe a genuine woman. Whenever I'm talking about spiritual life, I'm talking about a genuine woman. I'm not talking about a woman that is abusing the supernatural power embedded in a woman. A woman, if a woman, a genuine woman, stand on her own capacity as a genuine woman, nke bụ eziokwu bụ na a genuine woman will a blessing. I'm not talking about women in female body and shape, but that are a disgrace to womanhood. I'm not talking about those ones. And some of those ones are still claiming to be a woman. Let me tell you power of a woman. Then after that, I want to give the misconception ndị mmadụ na-enwe. Some of you ga na-anụ ihe na-eme na social media today. Ndị mmadụ na-akụzi so many things bụ total fallacy. You know what I mean? Now, let me give you an example. If you are a woman, a genuine woman, a woman that really calls herself a genuine woman, one, let me give an example. A married woman. For you to be a genuine woman, ị ga-abụ a nwanyị bụ sọsọ di gị ka ị ma. If you're a married woman, but you are still going about, sleeping around, you are not a genuine woman. Okwu ga-adịrị ile. A woman is embodiment. A woman is a compendium of the entire mystery. Yes, quote me anywhere. I'm proud of a woman. That is why, anyway, for a man, if there is any successful man, there must be a woman. That woman could be his wife. That woman could be his mother. That is backing the man through prayers, through supplication. Yes, I totally agree with that one. You cannot claim to be a genuine man if you are a married woman, but you are keep on moving around, exposing your body to other men. You are a disgrace. You are not a genuine woman. So what I'm about to say today is not for you. Even if you are doing it, it won't work for you. You know why? The passive nature of a woman, you are not radiating that, the feminine attribute of a genuine woman. Do you get? For you to practice some certain things, you must be a genuine man, that genuine love flow in her. For you to be able to say a word that will radiate that purity that follows a woman nature. You understand? Yes. Ọ bụrụ na iwu a woman and you love your husband wholeheartedly, believe in me, try this thing I'm about to say now. Early morning, every morning, your husband want to go to work or his business.
jide aka ya, jide n'aka ya na abụ si Chukwu okike nke pụrụ inwe ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ahụrụ m nwunye m n'anya, biko gọziere m ya. Ndị mụ na ha so meenụ ka di m chakee kugo. Ndị mụ na ha so biko gọziere m ya, gọzie ọrụ ọ na-alụ, gọzie biznes ọ na-eme, ka o weta ihe ọma, ka ihe ọma dị iche iche wee na-eso na-abịa. Ndị mụ na ha so, ahụrụ m ndị m n'anya n'obi m niile, biko gọzierenụ m ya, mee ka ihe ọbụla o tinyere aka ka ọ bụrụ ngọzi. Nke bụ eziokwu na ikpesi ekpere a, for the fact that you love your husband genuinely, the purity and the strength of that your purity coming from a woman with passive energy, it will drive that your prayer, because in spirituality a genuine woman is stronger than man, because a woman is more of the spiritual strength that's supposed to support, act as a support, as a lift to a man that is coarse in nature. A man is more of an earthly. That's why a man is given more physical power, so that no one nwere ike ije bụrụ ọga na-agata ihe, ọga na-agata ego, ọga na-eje akụta ihe na-akụbata n'ụlọ. So enwere nwa nwoke physically strength ka o nwee ike dị closer to the earth, wee nwee ike ịgata ihe wee gabata n'ụlọ. Mana nwaanyị bụ nwunye is supposed to be a subordinate, a support of spiritual strength to uplift the man. That is why even now a woman will shall compass a man. You got that? Onya batara na ịga na akwụkwọ ndị ụka ọbịa nwa ebe a called back that allegorical story of fall of man. I just want to pick the lesson that is there. I'm not telling you that the story is 100%. But what I want to pick there is that the picture they painted there is that the woman is the strength of Adam, knowing fully well that when that woman fails, the Adam fails. You got that? So actually pick about that story I call about the meaning of that story can actually pick, and don't let him pick now. If you are a married man and you love your wife genuinely, treat her and show her that you love her. You need her genuine supplication for you to succeed in whatever you are doing. Nke bụ eziokwu na ọ bụ na nwunye gị, this prayer you only say it if you love your husband 100%. Say this prayer, be faithful and consistent in saying this prayer. You will see that your husband business or work will turn around for good. Believe in me. Then, never you either okwu when you are angry against your husband, because he have spiritual weight to come to fulfillment. You know that? Then, ihe ọzọ m bịara ịkụzi maka ya taa bụ etu ihe ụfọdụ ndị mmadụ na-akọwa na-ekụziri ndị mmadụ na social media, but it's not true. Ụfọdụ na-akụzi na social media, actually ofu onye bido kụzibie. A woman thought about it on social media, on YouTube. I watched that teaching.
I shed tears after watching that teaching. That people have really gone far downward. After she thought about it some months back, today, a lot of people that saw that video go to their various group on social media and started with teaching what they heard from her, which is not even true. I even asked one of the lady that is echoing what the woman, I don't want to call her name, taught. Now, echoing, I said, they say you are teaching people. Have you tested it and it work? From the radiation of from the light region, if you are ever doing that, you are not a good woman. In that video, some people are teaching some women to start using their menstrual blood to use it on their husband. That he can remove Ocho. That he can bless their husband. Small time, some people will still be adding it in their husband food, thinking that they are doing the man a favor. You're a bad woman if you are doing such. Some are teaching people that their menstrual blood, that they will use it to go to their villages and liberate their villages and do some kind of magic. The truth of the matter is that medically, woman menstrual cycle, if a woman ruo n'oge nwaanyị ji eyi akwa, ọ bụrụ na o nwetara eni spermatozoa ga-ahachi dachi akwa ka pregnancy wee bịa, naturally that egg will dissolve as a waste. I just want to use the simplest explanation for you to understand what is happening. And that menstrual blood is a waste. Yes, it's a waste. For the fact that it's a waste at that point in time, is a time of cleansing of unwanted things in a woman's body. Naturally, the body will reject it and it will pass through menstrual cycle that lasts for like 4 or 5 days. You get? So that particular time that woman is undergoing that natural cleansing in Odinana Igbo, example in Obi. Obi is an Obi because there is dedication that was proclaimed on the day of instituting that Obi. By the power of that proclamation, that Obi becomes sanctified. By that proclamation, that Obi ewubere ụbọchị anwa abụrụgo ebe edoro nsọ. For that reason, ọ bụrụ that a woman is menstruating, that woman is not allowed to step her feet on Obi or enter inside Obi. Something in the Holy of Holies, the pulpit, because
that time is not the best moment of the woman. Is a moment what really made her a woman. Is the moment when nature normally reset her body, her general body. I don't know how I will explain it for you to understand what is going on that particular moment. At that point in time that the woman is menstruating, in Odinana Igbo, as an also title holder, at that point in time, if my wife is menstruating, she cannot cook my food. Yes, because at that point in time, her body naturally is releasing unwanted things from her body. Therefore, at that point in time, she remains my wife, but she cannot cook for me. Have you asked yourself why is it that even in the Christian churches, why is it that Jesus did not appoint a woman among the 12 apostles and even among the disciples, even when everybody knows that he is so friendly with Mary and Martha? But that doesn't make him to appoint them among the disciples or even apostles. He did not. In some Orthodox churches, at if a woman is menstruating, because of that, there is some certain post that was not given to a woman. Even in Odinana, a woman is not allowed to touch an offer when the woman is menstruating. And because of that, in any dedicated area, specially dedicated area, a woman that is menstruating is not allowed to step her feet there. That is the stand of Odinana. But let me tell you, whenever you are menstruating and they are using the blood for your menstrual cycle to cook for your husband or to sprinkle, you are giving that man poison. Believe in me. Stop teaching people that menstrual period can remove negative energy, can remove ocho, can remove everything. It's fallacy, it's a lie. Some of these women that is jostling about it and making noise about it, some of them are not even faithful women. Some of them are still jumping from one man to another. Some of them that is even single have multiple boyfriends. Some of them that is even married are sleeping around. And now you are trying to tell people that they should start adding up their menstrual blood to their husband bathing water. To have their blood, before you know it, you people will start adding it to their drinking waters. Who is doing this to you people? People that is teaching these things, be warned, are not real ordinary people. In social media, especially Facebook, you will see a lot of people that are spiritualists. They are spiritualists. They are not ordinana. No ordinana. Onye isi dị mma ga-asị gị welu your menstrual blood, sprinkle it around your room, put it in your husband bathing water, put it in your husband food, put it in there. For what? Whoever that is teaching you this, still go to his relative. Whoever that is teaching you that when you use the blood from your menstrual cycle to sprinkle in your husband's shop, that you will start making millions. Or if you sprinkle it in your husband bathing water, that your husband, all the negative energy in your husband will leave. That person, his relative, his brothers, his father, that are still wretched in the village.
He have not tested it to his brothers, to his father, and it works. But you've gone to social media and start teaching people trash. You are burdening yourself more. By the time you are misleading people and asking people to start making use of menstrual blood, you are evil. That is not Odinana. What will make you a strong woman and your voice will be honored is by living an upright life. If you are married, depend on your husband. Don't cheat around. If you are not married, remain faithful, at least to one man. Live a modest life. Let your yes be yes. Let your no be no. Any other one you are talking is from the evil man, evil person. Live a good life. A life that is worthy of emulation. If you live a good life according to Odinana, your ezumezu will honor your words of your mouth. Your ezumezu will honor the words of your mouth. Your ezumezu will honor whenever you speak positivity into somebody's life and declare, let there be open doors upon somebody's life. It will happen. Ọ ihe ga-eme n'ọnụ gị, onye gọziri agọzie ya, onye ikwubie n'okwu ihe ọma na-eme. Mgbe ị na-eme etu a, ifu na ihu ọrụ gị ga-ebido debe ude. Onye a na-agwa gị nye practice ya, this demonic practice, na-agwa gị ihe a, ihe ajụ na moto ya onye na-agba n'ụzọ, kedu ihe ọma na-eme na ndụ ya? Ọ bụrụ na ọ sị na ihe dị etu a ya na sprinkle blood everywhere, menstrual blood, how many things ihe ọma bido na-eme na ndụ ya ka ya nwa bido nwa na onwe wegoro onwe le example. Mana ihe ọrụ ya ka na-ada ada, ihe dị n'ụzọ ya agawabara agawa. Ọ chọọ gbachi onwe ya ụchụ, chọọ ka ọ bịa kụziere ụnụ ka ụnụ ga-esi wee gba onwe ụnụ ụchụ. Ikwelu ihe na-achọ ịgwa ụnụ, onye ọbụla sị na ya na practice sprinkling of blood, menstrual blood, jụọ onye anwa, na-eregoro ndụ onye anwa chidimma ọ dị na ndụ ya, ihe ọma ọ na-eme na ndụ ya, gụsịala gị oke ya weregoro disi ya ma araghị atụ ihe ọma megoro na ndụ ya disi ya, ka ọ ghara ịbụ onye tiri eti, onye gbara onwe ya ụchụ, gbaa ihu ọrụ ya ụchụ, ọ bịa kụziere gị ka ị gbakwuo nke ya ụchụ, kụziere gị ihe abụrụ ọdịnala. Onye a na-agwa gị ihe a, kedu ihe ọma megoro na ndụ ya disi ya country millions, kedu ihe ọma megoro? Because righteousness exalts a nation. That is your akwụkwọ ndị ụka ọbịa kwuru. Sin is a reproach. If you are wallowing in ime ihe kwesịrị ọkwesị ekwesị, nnachigha azụ bụ nke gị. Ụkọ ego ga-akọ gị, ụkọ ihe ọbụla ga-akọ gị, ihu ọrụ gara ada ada. Mana mgbe ị biri ndụ etu o kwesịrị, ị na-ekwubi okwu, ndị gị na ha so a na-agọzi gị, na-agọzi okwu ọnụ gị. Ikwubiere mmadụ okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, agọzie m gị, jee ma ụba baa ụba, biznes onye gaba, eni obstacle ọbụla nọ n'ụzọ gị n'ilu zuo ya n'aha Chukwu okike abịa ma ihe amụma na-eme, ihe mbụ niile na-eme, ịpụta ihe adị. Onye gosiri na mmụọ kwudoro gị. Mana onye a na-akụdogo yuzu ọbara menstrual blood, kedu ihe na-eme na ndụ ya? O nwere ike ọ ka bụrụ onye tiri eti tie tọtọ, o je kụziwe ka ọ wee bụrụ na ọ dị popular na social media, o kuduchazie ya after 2 months, onye ọbụla niile kụzibezie gị. Nwa na onwe gị na-agwa ndị mmadụ ha ga-emebi ya, kedu ihe ọma megoro na ndụ gị disi? Just gwa m, kaụntụọrụ m ihe millions of naira megoro na ndụ gị. Yes, ọ bụrụ na ihe millions emeo na ndụ, forget it. Kwụsị ịkụziri ndị mmadụ ụdị ihe dị etu a. Menstrual blood remain time of purification of a woman. There is nothing to celebrate about it, menstrual blood. But celebrating a woman, I'm number one person that celebrate a woman. But live an upright life as a woman, so that you go see mmadụ ọbịa na mmezu. Mana mgbe ọbụla
ị na-ebi ndụ lelele, ndụ na-esi isi. Ọsọ gị were menstrual blood gị na-agbanyere di gị ma ọ na-agbanyere enyi nwoke na mmiri, nothing will happen, nothing will change. Onye tiri eti ya eribe na onye tiri eti. Mana bifo ịkụzi ihe dị etu a, gbada be nna gị dị shọn ihe ọma na-eme na gwurube nna gị na ụmụnne gị niile ndị tiri eti adịchago mma maka blood anyị na-eyuzu. Bifo ị ga dịsi ivuo nwa nwaanyị ibe gị mụrụ na ị na-anụ ya di ma ọ na ọ bụ enyi nwoke, ije were ọbara na-ata iri na mmiri malite ịbọrọ ụmụnne gị. Yes, gịnwa na-ene m anya ibu woman, gịnwa na onwe gị na-ene m anya enye webara that blood jee tụị n'ebe nna gị na mmiri nna gị na-aṅụ, eto iboro n'ebe ụmụnne gị ndị nwoke ka ụchụ ji ha na ha niile bute ike. Eto iboro ha n'ọnwa nwa mmadụ ị na-ayị as boyfriend oke ije na-atụgharị ya ọkwọghị onye ụchụkọ egwu, ma ọ bụ di mmadụ nwa nwaanyị ibe gị na-anụghasị nwunye ka ị ga na-atụgharị mmiri blood menstrual dịsị gị nekwọgụ. Ọha iwe ewego m, iwe na-ewe mbụ na ụfọdụ ndị mmadụ bịa na-akụziri ụlọ ihe nwere isi. Ịbụrụ onye ọdịnala bụrụ onye ọdịnala, ịbụrụkwana onye chọrọ practice spirituality practice spiritualist. Ịbụrụ onye ịbụrụ akpa zaa akpa, ọ bụrụ ịza akpakolo, ịchọ ịza akpa zaa akpa, ịchọ ịza kolo zaa kolo, ịza na akpakolo. Ihe m na-achọ ịgwa gị bụ quote me anywhere. Menstrual blood that every woman experiences every month remain a purification period. That body normally detoxify unwanted things from the body. That is medical stand. That is understand. And undergoing that time of purification bụ nya bụ na nwaanyị nọ na nsọ. Oge nsọ nwaanyị o gburu mgbe gburugbo nwaanyị nọ na nsọ, it doesn't work about. Ọ nọ na mkpuke ya wee nọ na nsọ ya. Mana kịta you move around, but please stop sprinkling those blood on a man's food in the name of nature. The ike so many things on na-akụzi nya ka nna ajụ gị ime gị na bụ na ọwa ọkụ ọlụ gị. Nwanne nwoke ka na village tie use go that blood n'ebe ọ nọ wepụta ihe. Nwa ajụjụ ị nwere n'ihe a nkụzi taa maọbụ ihe ọ bụla nkụzigoro n'ọdịnala Igbo maọbụ ihe ọ na-agbagwoju anya, sendere m meseji 08057837672. Eze-Ana Ugochi tubelu. Eze-Ana. My mission is to tell people and guide people in any matter concerning ọdịnala Igbo. Daalụnụ.